now on 17th October, which is Sunday. I didn't see number. The guys said Ghana focus gate, but now about fear, not give we. So, Mama, do our new gen after having that old one. The book that is in every another. So, y'all would be bad at that. But she is not one Takioza, one more. You know, Mama, the because always vote in the other tenant. Where in the I can know. One if you go in and make call number. I mean, around 2 in the afternoon. So, I am at that, but now I'm at the hospital. Corporate, those guys, or my home that all three other guys, yeah, in the high teacher. So, in between, I have money from the Otaka and Mammy and one limit that done. Oh, our remaining 12 in a car, 9 out on the bench, this in here where I wear now, 1 year later. Also, I am out and would you like a bound. So we talk down there. Obviously, it's not true. Hey, the mother is on your that is what we know. Always in the around the tree. So, amount in our own, amount in our corner by your name, this in no matter where I am now. Talk on number of authority and compound that's it. It's your uncle, I checked him, I be the ball. Okubido ụlọ. Ụlọ akwụkwọ bido gbawa ụlọ mụ na nwa ntakịrị obere anọ na-esi ndị mmadụ biko na unu nyere m aka anwụrụ eju ebe niile a na-afụdị ụzọ n'ime n'ụlọ m nọ. And ọ gbachiri unu n'ime ụlọ. Ya gbachiri ya si so that those guys anaghị abata n'ime bịa mere ọmụ na nwa ahụ. Ụmụ ole ka unu ji? Oh, this restaurant I'm very. I shall run. Oh, just after 1 year celebration, I celebrated in her 1 week. Yeah, can have me. Biko, tenant una kara haya. Chica, she. Oh, but she does not be kind. My own. What did the guy say for identity? All I did, I said. I was because we ended up. I knew there were number even of people. All kind of American, that number in the that the written tenant written of the perfect or that guy. I don't know ko bigolo na. Boom. Oh, that's that's 2 months or 2 months between our war and year. Okay. So 1 year ko kwuru n'ụgwọ ya. Yes. Gịnị ka ọ gwara unu ọ na-arụ? Oh, I am on the no listen to guy na the one never. Oh, I want to close to that. I am poor. Oh, fuck I be. I have this nice guy to the but all good name. Oh, man, and down guarantee. Oh, right. With all that guys, all that. Fact, she got more than all the business down, make what start, no business guy, all those kinds of phone calls. Okay, later we went to police and report. So what did the police do? That time, in the data, every next day, mommy and the police in the meeting. Aghọta m ihe ikwu kịta. Ajụrụ m sị gị unu kpesara ndị uwe ojii. Kedu ihe ndị uwe ojii mere? I think I got there already. But the man is not having to be paid. I think I got. I'm not really the man. What I'm not the first word. Also, that this is the next day. But no, but I have to get the number. I need to. So that time I need you to also investigate everything. Unu enweghị phone number the boy. Unu enweghị picture ya. Onwe ebe unu ga-esi chọtanwu the boy. Because we all got but but also not taking number. All listen to guys are man here. That was the 1 year okay now to say the number. So up till now, the police say nwetebe the guy. Okay, because the guy no matter can they go when mad no na if na very na different apa what is the happen. Now they have you. Una ejigo anya unu fu ya kemgbe ahụ ihe a mere. Sorry, nke nwa hụrụ ya n'ahịa ebe ọ ka na-ere ihe. Ewekwana iwe, isi na unu hụrụ ya n'ahịa ebe ọ na-egbu anụ na-eme ihe gbasara masịrị ya. Oh, okay, biko Ke police station unu je eme mkpesa? Ogidi police station bụ ebe unu bi ọ dị nso na Ogidi? Unu je nye mkpesa na ihe mere. Mana anya bụ nwata nwoke ịkpọrọ Chiadiobi onye ebe.
dịka oge a na-adị ire nke ụlọ ebe oke ihe a mere na ka ndị mmadụ na-akọrọ ọnụ na dịka oke adịbọ ji bụrụ onye Abakaliki bọta ya nabe na-emetụ ego ọtọ sị na ya nwere onye Igbo ka ọ gara ime ntụta. So akwago your husband? Akwabeghị ya, aka m ya charịkọ ya akwa epibido ozugbo so ihe ndị mmadụ na-anụ ihe na-ewu bụ na nwoke gbara ndị ensans akwụkwọ anwụọla. Biko ịma maka ihe di gị mere oge ahụ a na-eme ngagharị iwe ensans na ọ gbara akwụkwọ n'ụlọ ikpe, ịma maka ya? oke gị nwa nọ ya nso, kedu ihe ọ gwara gị kpatara o ji wee gbaa ndị a na-mere ngagharị iwe akwụkwọ? Ọ sị na the nwayọ na o ji gba ha kwụọ maka ọtụmụ trouble na Nigeria because the thing chọrọ ịkọ war. Ọ sị na ka ọ go prevent ya war from Nigeria. Okay. Gịnị anọgo ịma ya ka o si ahụta Buhari na ọchịchị ya mgbe ahụ ọ gbara akwụkwọ ahụ? Ka n'uche gị gịnị ya nọ ka o si ahụta Buhari? Ọ na gịnị ada akpa nkata etu Naijiria si aga? Ọ bụ onye na-akwado Buhari ka ọ bụ onye hello? Okay. Ọ bụ onye ọkaiwu ka ihe ọ na-arụ? Ọ wee barista. Ka ebe ọ gụrụ skuul? Hello ma. Hello. Kedu ebe ọ gụrụ skuul? Ewekwana iwe. Ka ebe ọ gụrụ mahadum? Uniben ka ọ gara. Yes. Daalụ rinne for taking time to share your... Okay, now kedu ihe nwere ike ịgwa nze etu obi dị gị n'ihe ndị a niile merenụ? Ka ihe obi gị ya ihe nwere ike ịgwa anyị na etu si wee hụta ihe a merenụ, ọdachi a dakwasara ezinụlọ gị na ihe ị chọrọ ka eme? Ihe a bụ isi n'obi m obi nwute because enweghị mmadụ echewe na onye dịka ntị na ọ bụ dị ụta ahụ na bifo ga-abịa bịa ọdịtị n'obi obi nwute achọrọ ka a mee ndịtị na onye ọrụ ga ahụ ekwu m ka ha abịa ndịtị ise ha bito ahụ ekwu bifo ya agaghị egwu ndịlo ndị a na-akpa adọbata na-ekwu na ịbụ jọdade ọ hụrụ my mother-in-law mana na ịnọ na-asị ya chagobiga aka ahụ bigbo nwa m n'ọka na-agara ọsị ya ọ bụ na ọ ga-ere esi onye ahụ ka na-ebi mata na ya teki taim o teki taim ọya ụmụ ọ chọrọ ire ji ha bisi mata ya ma teki na-echizi ya wọrị atụmụ help. Your mother-in-law gị na-ebi n'ụlọ? Okay, ma. Hello ma. Good evening ma. Kasie na ọdachi ya dakwasara gị. Biko, kedu ihe ị nwere ike ikwu maka ihe a merenụ? Ka obi dị gị? Mara ka m si eme ka ihe a wute ntu. Gịnị na-abọ nọsịrị? Mana ụlọ ọgwụ tupu ọ nwụọ? Okay, ọ nọla abalị ole ma ole tupu ọ nwụọ ahụ? 7 days. Ọ nọ 7 days tupu ọ nwụọ. Asị my daughter bata osebie etu o si wee nọ n'ụlọ ọgwụ those days ọ nọ na mbido izu na even to the last day. Nwa nke one ka ọ bụ? The only son. Ndo kasie ọzọ eme na ka ị ga-esi kọwaa ụdị mmadụ nwa gị nwoke a bụ? A na-ekwu oge my husband derapo he was the person that took over. Ada ekwuzi ekwu
ife o mere that day mmadụ nọ ife ọbụla ya nwa na-eme ife niile even at the moment tupu ife a ji wee mee ya nwa ijiri sef isi gị di m anwụ asịrị gị mana bekee na ọ bịa just take your place ife ọ na-emebi na-eme ihe niile kemgbe di gị nwụrụ 7 years ago. ya arụ one ka nwa gị nwoke a dị tupu ọ nwụọ? Onye 34. Oh, so sorry. Ndị ebe ka unu bụ? Anambra State. Ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa. Oge BBC Igbo kpọrọ ndị uwe ojii ọnụ na-ekwuru ha bụ Tochukwu Ikenga si na ọnụbeghị maka akụkọ a mana ha ga-eme nyocha banyere ya. La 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 la.